matter the weather, Imanuche Chukuga Melili. Imanuche Chukuga Melili Nano. Shebi, you want to hear my story? You can't wonder where my strength is coming. Now you're all I'm there, nobody will get the answer. You know there. About your Daluchi Baba Baba. It's about the grace, I don't get time for stories. It's the sound of the city. Echo 100.7. Egwu dagara ya atụgharị ukwu egwu nwannụnụ mụta efere ebe ga-ebe dinta mụta agbawa agbabi agbabi ọ bụkwa na anya na-aga wamwam ka eji elokwu na-aga zamzam nke bụ eziokwu bụ na ọtụtụ ihe anya saala n'obodo anyị abụ Naịjirịa isi akpa adịghịzi ebe ekere ya n'ihi ya gbalịa sonyere Uchenna Clever Ọnụọha nwa grama ya zuzere nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Mezie Obodo bụ nke ji abịara gị n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 bụ ụbọchị Tuzdee ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede ka gị na ha nwee ike leba ya anya ma mara kene ka a ga-esi enye ogbugbo na nsogbu ndị a chere ala anyị aka mgba cheta ahụ ekwu ije egbu okenye egwu anụ ije egbu nwata sonyere ya bụ ihe omume ma kwuo okwu ugbu a. Hallelujah. Amen. I don't come again, no. When I tell you, I say, oh God, Jesus never play me with you. It is saying a lie. Never play me with you, lie. But now I want to tell you, say, the only good friend who I have, not only Jesus. If you follow him, things go silly, wherever. Say when money dey, friends go dey. When money no dey, friends go go. Oh, when money dey, friends go dey. When money no dey, friends go go. My friends sing ha hụrụ m n'anya o. Ha love m too much. Ịhụ love ha na-egosi m. Ịhụ love ha na-egosi m. I remember they play buwegbu ọpa maka na iji ego ọ dị egbuwo mgbe ego kọrọ gị everywhere ga-abịa n'ọbụla ya na-aghọta ime ego nọrọ ya nọrọ ma ego na-anọghị ọya agaghị anọ ịkwara ihe niile a na-eghe elo gị boss honorable sir I throw a salute. Honorable Collector. Honorable Power. Ọ bụ maka na ego dị. Ama mme na agwọta. Ma ọ na-enweghị ihe ị mụtara n'aka ndị a jiri Clara nwoke ọcha na-eghe elo mgbe ego nọ m n'aka. Please. Put a stop. Tinye kpọm nga. Gị nwa ga-agba m ebe m ga-etinye kpọm na leta m na-ede. I don't understand. Umuaka. What do you mean? Ọwawa ihe ị na-eme? Mụ na support gị. N'ụdị ole? Na-asị gị go ahead. Financially or emotionally? Don't worry. My prayers are with you. I am with you. Okay. The spirit keep going. Keep ugbu abịa na. Uche arụkwala m ụda aka. It's not fair. Don't reward me back. Aga m ata gị. Ịma chekwa ka m gba gị o. Awụwa niile na-awa amacha m ya. Yes. Awụwa niile na-awa. I know. Umuaka. Yes. Ba ọwọm. Awụwa niile na-awa amacha m. No be me. Ime ego bata m aka otu nwere ala ka isi hụ na ego abatala m aka. Gị jafuo m ka anyị rikpe ego ahụ. Na your type mere ejiri release egwu a. Egwu a na-ekwusi mgbe money dey friend go dey. Mgbe money no dey friend go run. Uche ego ole ka m ji ajafu gị? How much are we talking about? Ego bụ ego. How much are we money na money ọ bụrụgodị 5 naira ọ bụ ego. Gị na-akọ. Ọ dị ego. Kọndị Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Ya bụrụ na ị ga-echeta, anyị gwara gị ya gwa. Na nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ Mezie Obodo. Ngwanụ nwanna. Lee elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 4 gata elekere 5 nke mgbede.
n'ihi ya anyị awụchala ịbịa mete gị mma mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele ị na-ada ịkparị dị ikele gị kwuo ka m gbapụ ya ọsọ ọ gị maka ọsọrọ ya ọ gị maka ọsọrọ ya kedu ihe mere na ma ileta gị na-agba m ebe m ga-etinye stọp na ebe m ga-enyere kọ ebe a ka ị kwesịrị itinye full stop because aha m emene involve Igbo ndị ọma mgbede ọma na ị kọntrolu m na mgbede a mee sempọs ọ gị Uche please I don't have that energy this evening please ọhịa ọbụla na-asọ nkata ya epula ero you don't have that energy mana ị na-eme ihe na-eji you don't have that energy mana ị na-eme ihe na-eji chegodo ka m kwe ekele I'm coming kpee ekele o Igbo ndị ọma maka na isi ọbụla gara gbapụ ebu agbakasịa ya Uche ịbara bịa were okwu n'ụka sowe m this evening Uche how many times did I call you Igbo ndị ọma mgbede ọma nụ onye otu unu mmiri ji maka na ọ na-agara unu nke ọma n'ogbe unu a sị m ka onye chiri ya zere ndewo ebe ị pụtara ụwa kpebie na inweghị ike inye m peace Clara I am ready for you ọwụkwa m maka mmadụ na-amaja sorry ndo nwoke ọma odogwu na redio oke njeje mba ngwa I'm sorry ị ga-ede ya ede publish ya na newspaper jee chọọ ụzọ dee ya publish ya na newspaper ka ahụ gbasara na agaghị m forgive gị agaghị m forgive gị yes I will not kwụsị ile m anya o ka m hapụ ịdara gị ka ọ dị gbamụrụ nze ma m ọzọ ụnụ manụ ka anyị si eme ya ịgụkwara na mgbede a mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka ị gụrụbe nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfụfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị na onwe ya papa Ebube ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa nwaanyị ọma kedu ka obi dị gị dịka m bịara bịa mee ka ị mara na dee Mike si m bịa echi na ọ ga-alọghachi echi ka mụ na ya hụ ihu na ihu ihe obi ga-eji atọ m ụtọ which n'ime obi m I don't dey reason am si na at least atọ aga m agba aka 7,500 ahụ ga-awụzi nke m at least ọwụ nkwa ikwere m ebe igwe na-abịa ahụ were forfeit zie the other one fọrọ n'eji come again that 11,500 inye de Mike by the special grace of God dịka mom na-agwa m ọ na-egarute na shop de Mike me were ya bịa nye gị ya enye gị Chineke ma amara ya enye gị ma abịazie nye gị ya dịka accountant general mụnwa uche ị ga-enye m the money aka m agba aka ịhụrụ ka m si ele gị uche ekwe m agwa gị nkwa niile na-ekwe m na forfeit ịhụrụ this one ị ga-egbunu m Clara be ready now ọkwa ị ga-egbunu m uche ediela m ya die ya uche ka how many times ka ị kwụnyere m nkwa imehụ ya mana this one na thank God wepụtara 11,500 at least ọ nọ n'aka aga m ewere ya kpafe ịga gị n'aka nga nata de Mike 11,500 ahụ ma ewere dịka ego gị nọ ego ịrụtara a sị nwaanyị na-enwe ya agba ya nwere eke n'olu ọma ya nwere olu ọma ma agbao ma olu ọma o zero nsogbu adị mana ị ga-enye m ego 11,500 bịa manye m aka na traza bịa manye m aka na traza isoro gaa na nke de Mike ma nne ebuli ihu gị elu gbaa gị n'ala n'ihu ọha gị mara na ọwa ọmụnwa ọ dị ego aga m aga were ego mmiri mara m anwụ acha m ma ewere ya otu akpa ịga gị n'aka onye lọvụrụ gị mụnwa ke fim ahụ ị na-ele jee zụrụ ha sizin ọzọ na muvi ahụ ị na-awa ọchị mụnwa ke lọvụrụ gị shemachide ya na-akọ ihe ị na-akọ ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ na mgbede a anyị nwere n'otu ajụjụ dị oke mkpa anyị ga-elebake n'anya ajụjụ a ọ dị oke mkpa n'ihi ya bụrụ na redio gị ọ dị gị ebe dị anyị ga-agbalị bukọta ya nso gbalie ya elu ma ghara anyị nke fọrọ ka anyị nwee ike leba okwu a anya iji aka petepete azụlite ụmụaka na iji aka ike azụlite ụmụaka kedu nke ị chere ka mma iji aka petepete soft hand ihe ọbụla nwa gị mere oh sorry Junior sorry Amanda sorry clean your ears clean your ears or eyes
Manya. You know, stop crying. Junior is a fine boy. Oh. Junior is a fine boy. Oh. Ama me na wata. Iji aka pitipiti otu ahụ azụ ụmụaka. N'iji ụtalị. That type eji zụlite anyị. Mgbe ahụ anyị na-eto eto. A na-agbagode gị ụtalị na-aṅụṅụọ. Children bọkọ. Mgbe anyị na-etolite agbagodere anyị ụtalị anyị ekpete na anyị na ụtalị agba ndụ. Ọ họkwara ahụ ụdịrị ụtalị ị ga-agba m mgbe ahụ. Aka apụọ m n'ọnụ. Ị ga-amakpa level gị n'ịgba m ụtalị tupu uche m na-ebere gị gịnị akwa. Ama m na-agọta aka ike eji zụọ anyị nwa mgbe ahụ. Aka ike eji zụọ m nwa anyị nwa mgbe ahụ. Ọ ga-abụ nne gị kpuo okpo. Ọ dị ka ebe federal gọọmenti nyere ọda. Who are you to reply? Obodo edere gịnị jim iji wee maatụ asị na nne gị sị hụrụ akpa ahụ ọ ya mara n'ezi mmiri amakwala ya gị nọrọ ebe ị na-agba bọọlụ mmiri ama afa ahụ ị ga-anọgodo ị ga-amagodo na ụkwụ akụọla. Asị na my mother gwara gị sị ọ yawara akwa n'ezi na gị ekwekwala ka mmiri maa akpa ahụ gị nọrọ ebe ị na-agba bọọlụ mmiri maa ya obodo ga-agbabi. Ọnwụ mmadụ ga-agwa gị na ịnyụọ na nsị n'ihu ọlụta maka na ị ga-aga kpọrọcha ụmụnna dị kpọrọ ikwu na ibe si ha bịa bee gị wayọ mọda na orejigo ijikwa gwa gị nke bụ eziokwu obi maka na a ga-akpọte gị n'etiti abalị around 3 a.m. si gị uche nna m nwa m ị hapụrụ akpa ahụ n'ezie ya ama mmiri gị si ya ma ọmị ọkwa arịọrọ m gị ya sịrị gbuo onwe gị mgbe ahụ uche ya bụ nkucha gị tụgharịa enweghị onye ga-abịa ịzọ gị ọ gị na ya gịnị ka a na-akọ onye ọlala kpuola eji aka ike mgbe ahụ mee gịnị zụlite anyị mgbe belutu ma dad ewo ụtalị o ji eje mba o mee ya pịanara m belutu esochie ya n'azụ mgbe ụfọdụ gị jụwasị dadi ị na-ataitin kwa betu ataitin ka ọwụ o nwere majik ị na-eji eforo ya n'ukwu mgbe slipas my mother wo aka mkpu na-akụrụ mba o foro ya n'ụkwụ otu a ịkpa my mother ma ọ manụ ka esi alụ ihe masị ya gịnị mere ị na-eme hụ basketball maka na alụ ọgụ slipas a tageti wuke m ọ bụrụ n'ukwu ka ọ chọrọ ịlọ gị ya n'ukwu ahụ ka ọ ga-eje ọ chọọ ka slipas ahụ maa gị ụra slipas ahụ ga-amakwa gị ụra lọghachie ihe a bụ professionals ndị wụ professionals n'ịzụlite ụmụaka mgbe ahụ ọ pụtaghị na anyị na nne na nna anyị anaghị egwu egwu mana ha ji aka ike mee gịnị zụlite anyị asị na Uchenna itetere ịsa ya ọnụ gị gama buru nri riwe my mother anụ ya na rumo ma ọ bụ na o ji anya ya hụ ịkụnyere rice ekunye n'ọnụ ya jụọ gị sị ịsa akpala eze gịsị like my mother ajụọ gị sị ịsa akpala eze ka ịkụnyere rice a n'ọnụ gị sị no obodo agbabie ma ọ bụ o nwere ka isi lakpu ụra ịsa ha ahụ ị gara gbachaa bọọlụ ụra eburu gị dị tayad gị ga buru onwe gị gbem n'elu akwa ndị na-arahụ nwa ụra my mother anụ ya na rumo ma ọ bụ o ji anya ya hụrụ na ị gara gbachaa bọọlụ ịsa ya ahụ ụra ata ga-eku obodo ga-agbabi ụzụ akwa gị ga-akpọ ama m ị na-aghọta ma ọ bụ o nwere ka isi ghaa ihe kichin azakọrọ ndị be anyị ji akpọ ya ihe ọkpọrọ ọkụ ịpaakị hụ ya elimonin gị je ma buri nri ma ọ bụ gị ghaa ya gbaga skuul a ga-esi na skuul dọlọta gị my mother ga-aga na onye nkụzi eskuz n'ụlọ akpụkpọ si ya biko nwere ihe ọ na-emeghị n'ụlọ akpọlata gị ụlọ gị bịa ikpocha ya agba akpa gị ụtalị dị ya n'elu gị laghachikwa gịnị akpụkpọ ihe a bụ ụdịrị aka eji mee gịnị zụọ anyị mgbe ahụ no adịghị n'ebe my mother dị ihe niile wo gịnị yes that woman ewu ihe iyi egwu mgbe ahụ nye anyị ma nna m ma ya nwa ihe iyi egwu ka ha bụ mee gịnị nye anyị mana ọ bara anyị nwa bụ ụmụ ya uru tata ama m ị na-aghọta ị gara ikpofu ure ihe asị gị kpofuo gị hụ iruro ka a na-akpọ ya gịnị gị laghachi azụ maka na ị hụrụ iruro
uche ọzụzụ a mere ụjọ apụ anyị n'ahụ. My dad anụ na ị hụrụ ọdịnarị iriro ka ị hụrụ gbalaga azụ na iriro na ọ ga-eburu gị otu atụnye gị n'ime iriro ahụ ị ga-akọrọsụ ya maka na n'ebe my dad nọ fear is gịnị nothing wụfere ya ji ekpofu ihe ahụ ma gịnị lọghachie. ihe a bụ ụdịrị aka eji mee gịnị zụlite anyị mgbe ahụ ka a sị na o nwere stranger bịara n'ụlọ anyị were gift bịa si uche oge si ya sị nwa m were ewele ihe m gotere gị n'ahịa uche gị gbawa aka were gị nara stranger ihe n'ihu my mother like olee ihe ga-enye gị demotivation that moral ịnọ n'ihu my mother nara stranger ihe kwuo na iribeghị nri ya bụrụgodị na agụrụ na-echi gị ọnụ n'ala gị were lee stranger nara ya ihe my mother ga-emecha ka ọ wee onye ọma egotere ụmụ m ihe ya na-arọ gị anya uche gị adịrịgodi ya uche gị adịrịgodi ya mgbe ahụ anya lere gị ale ịmara na ihe eji gịnị ka a na-akọ that is the training anyị na-ekwu maka ya anya wụtara nịnị n'onwe ya ele gị anyị mara na ihe eji lee gị anya ahụ elere gị ị ga-akọta sign my mother lere gị anya ịkọta ahụ sign gị jiri maka agụrụ nara stranger gift nara onye ọbịa gift ịma ọ ga-eme ya nga onye ọbịa ga-amata bata ewetu ụzọ oge chile ịma mịghọtara ka onye ọbịa laa anụ mgbe onye ọbịa lara mara onye nwe ụlọ ọzọ dị ka ibe ya wee bụrụ asị stranger bịara gị ma egbiri ka egbi m ebe stranger bịara ka ya na my mother discuss or something nke ahụ my mother ga-anọ n'ihu stranger ahụ gbaa gị ụtalị that one day ozugbo ị na-ahụ ị kwesịrị ịpụ ọ bụ ozugbo ị na-ahụ na stranger abatara bilie pụwa nyefe allow them to discuss ọwa asị na stranger bịara gị nọdụ n'oche stranger kwesịrị ịnọ ihe ụmụaka ugbu a na-eme for free a na-ebe gị Jessica ebe gị Jessica stand up now stand up now yes it's my chair now kedu ebe ị hụrụ moral iji agwa nne gị na ọya ọchị a ebe stranger bịara ebe visitor mere gịnị bịara ha na-ekwu gị bịa gbaa ntị ege ihe agbanweela ihe niile anyị na-ekpu echiche nwaanyị anaghị agbata anyị n'obi mgbe ahụ echiche nwoke anaghị eme gịnị agbata anyị n'obi mgbe ahụ uche gị agawa gị ga otu asị nọ n'ụzọ nwoke agbado gị nọ n'ụzọ ga nna gị alọwa otu agwa gị ụmụnne gị alọga hụ na gị na nwoke kwụ n'ụzọ nke gị gbọrọ agbọ nke gị mere gịnị gbọrọ agbọ ma ọ bụ asị na o nwere onye bịara na nke ụnụ ikeleghị ya n'ihu nne na nna gị hello ụzọ ga-akpụ Uchenna bịa gị na mama Chiamaka ọhụọna like o nwere ebe imitiri ya bifo ihe ugodo ajụjụ nne m ga-ajụ gị gị na mama Chiamaka o mitiele mgbakpuwe mami good after shut up mechie ọnụ ugbu a ka ị chetara na ị ga-ekele ya ugbu a ka ị hụrụ ya ugbu a ka ị chetara na ị ga-eme gịnị na ị ga-ekele ya ma ọ bụ edunye gị ozi mgbe ahụ si gị jee gote ihe gị ruo ebe ahụ tọkịrị jee gwuriwe egwu uche nna m ga-asị gị asọ mbụpụrụ na tupu ọ ga-atala uche gị akwagbu gị ọsọ ana m agwa gị mgbe a na-asị gị jee zụta nnu 50 naira anyị agụrụ egwu na-aga nnu 50 naira 1 nnu 50 naira 2 nnu 50 naira 3 nnu 50 naira 4 nnu 50 naira 5 ekpensu rụọ ala gị kpọ ụkwụ na okwute chefu ihe ahụ ị ga-esendị mesenja ọnwụ gị ma ga-eji ọnụ gị agaghachi gaa jụ nwanne m sị gịnị ka isi m zụta ana m agwa gị ihe mere na m ọtụtụ ugboro edunyere m ozi mee agaruo ebe ahụ mee gịnị chefuo ya ime otu isi alọta bịa jụ ya ka ihe eziri gị ihe a na-agwa gị hapụkwa ugbu a shọpụ jupụtara ebe niile ihe a na-agwa gị mgbe e nwere ike kwe shọpụ abụọ n'otu obodo ị ga-eji ọsọ tikim nnu 50 naira 1 nnu 50 naira tupu ị na-agbarule ebe ahụ ọ bụ ozugbo ị na-eru gịsị mami ọ na-anwụ dị tọn gị gịsị biko nye m nnu 50 naira ichetara ya ozu tupu gị na-echefu maka na ịma ama chefuo nnu 50 naira ahụ jee gote nnu 100 uche ahịala gị aka na ntị mbụ a na-agbazi ụmụaka ose enwezi onye na-agba ụmụaka ose mana de pepeyos gbara anyị ose
darling go come. aka ike ka eji mee gịnị zụ anyị mgbe ahụ iwe ọka bi no work iwe ọkụwo amami na nwata ọ rụrụ ezigbo ọrụ mana ọtụtụ ndị nne na nna nke ugbu a ụfọdụ na-eji aka petepete eme gịnị azụlite ụmụaka ha ụfọdụ na-eji aka petepete ni small thing nwatakịrị asị gị it's affecting my mental health ya ebewe agụwa ya junior is a fine boy iya o junior is a fine boy iya o onye ọbụla wụcha prince onye ọbụla wụcha adaeze anyị amaghị onye wụ adaohu oke agha na-egbu nwa nkịta ike gọrọ anyị hụrụ nwa ma ọ gaghị ata ahụhụ mma ahụ nwa Chineke nke ewe olu eze ya ga-enye ya ihe niile gị buru ya na plato otu a bụ ige ya enwe mgbe ọ na-arịọ ya asị ya no isi no mgbe ụfọdụ ebewe akwa gị soro ya bewe ị ma na mgbe a mụrụ anyị ibe akwa ị ga-ana permission akụrụ gị ihe mana ibe akwa nwere limit time duration a ga-enye gị ibe akwa nwere ike ịwụ only for 30 seconds my mother gbaa gị ihe a na-asị anaghị apịa nwata ihe si ya ebele akwa during my mother's tenure my mother ha gbaa gị ụtalị a na-enye gị duration igbecha ya ga-ekwụsị maka ibefe ya mgbe ị na-akpazi ụzọ they will allow you to cry out igbere right to cry out that time ọ bụ mgbe mechie ọnụ asị gị mechie ọnụ one gị ruwa n'iude ka ebule amabe na nwata mana ihe agbanwee na naanị ofu ube ụtala ị ga-agba nwatakịrị ya etiwe ndị neba agbapụtacha ọ gị na-egburu ya egbu mgbe ahụ ị ga-ama ya level of ịgba anya ụtalị ga-eme mkpu akwa ga-eji apụ anyị n'ọnụ ihe agbanwee na mgbe ụfọdụ nwatakịrị bewe akwa nne ya esoro di ya bewe akwa na nke ugbu a ka udochia my child is crying. Stop crying, Junior. Stop crying. I don't mean to hurt you. Stop crying. Okay. I say, Mom, it's affecting. Nke na-ewute gote nwoke mental health. Na-ewebe ihe ọhụrụ na ya na-akpọkesi. Nke na-ewute nwoke na mental health. Ị ga-ejide nwatakịrị ebe ọ gara n'ime ite ofe je gụrụ azụ ya ebewe akwa. Onwe ihe apịara ya o. Ya ebewe akwa. Gị ma bụ onye nne ka ọha hapụ ịnụ olu ya ka ọha hapụ ịma na ọwa onye ohi gị kpuchie ya kọvaa ya. Ha na-agba oshi ọtọ ya oshi akụtụ. Ị hụrụ oshi ahụ ị na-akọva ọ ga-emecha zuo ya n'ọha. Mgbe ahụzi ya wọzie enwezi otu isi ekpu ya. Onwezi ka ị ga-esi ekpunu ya aka ị hụrụ oge ahụ ị na-ezome ijidere nwa gị red handed ebe ọ manyere aka n'ime ite ofe gị jee zuru azụ gị gba ya nkịtị ya ebewe gị soro ya bewe ọ ga-ezu ya n'ọha afọ ime na-ekpu ya aka ọ ga-eme gịnị ọ ga-ezu ya n'ọha hello ọ ga-eme gịnị ọ ga-ezu ya n'ọha ime ihe ọ bụ mgbe ahụ ịnụ na ntị na nwatakịrị gara aga gụrụ azụ n'ime ite ofe nne ya mgbe a dị na ụmụaka ama m na-agwọta ma ọ bụ egotere gị slipas gị ga tụfuo ya slipas iwu goldu mgbe ahụ tupu echenji ị ga-ama na ogborole adụrụ ya ị ga-ama ugboro ole adụrụ slipas ahụ a ga-adụcha datịrị distin n'ebe ahụ a ga-adụcha ya durie gị ga tụfuo slipas ahụ ime ihe a na-akpọ kedu ihe a na-akpọ nke ahụ na-eri mmadụ n'ọkpụ hapụkwa na o wee mebiela ugbu a ka ahụ richaa gị idide ka a na-akpọ ya gịnị o rie gị n'ọkpọ ebe ị tụfuru slipas gị ama m ị na-agwọta ị gara aga tụfuo slipas gị na-aja eze gị bata Mom, I lost my slippers. nne m ga-adị otu a na-ele gị tụfuru slipas gị sị ị tụfuru ya sị ị ga-agba n'ọkpụ ọkpọrọ ị ga-agba ọkpọ nkịtị for 3 good months ka anyị lewe mgbe ego ga-apụta ka ị gotere ike gọrọ aka ike ka eji mee gịnị zụ anyị mgbe ahụ mana ka m gwakwa gị ịhụghị m n'anya kara gịnị nne m agwara m gị eziokwu echekwara na ị hụrụ n'anya mee gịnị kara nne m maka na that woman nwere ike iji maka gị
gbuo oke nwa na ghọta mana ọwụ ihe ha machere ga wọkụ ụra ha iwe ọka bi no wọk iwe maka na o nwere ihe mụ nwa na-agaghị emenwu na-agbanyeghịkwa na etoola m ugbu a yes even when she's not around you know with them you know we get now na-agbanyeghị na etoola m ugbu o nwere ihe na-agaghị emenwu o nwere agwa dị aṅa na-agaghị aganye that plant akụnyego ya n'ime m o nwekwara ọtụtụ ọrụ ime ụlọ m ma arụ courtesy of my mother courtesy of my father courtesy of our parents courtesy of our parents kesi asụ akpụ I can do it uche aka na-asụkwa akpụ ugbu ama m a na-asụzikwa na akpa na-ese kesi eye garị kesi eme ụmụ ruru ihe ndị a anyị mụchara ya gịnị n'aka nne anyị na nna anyị maka na anyị leruru anya ala ọ na-enye aka lee ụmụaka anyị eruo ha ala mana achọrọ m ime ka ị mara na ọ nwere ọtụtụ ụmụaka ugbu a na-amaghị dịka esi esi mmiri ọkụ amami na ghọta ike gbọrọ mere anyị ji ajụ gị bụ onye na-ege anyị ntị na mgbede a sị iji aka petepete azụlite ụmụaka na iji aka ike azụlite ụmụaka kedu nke ị chere mere gịnị ka mma Clara kedu nke ka mma uche to me nke ahụ eji zụọ m ka mma aka ike ahụ eji uche uvino ụmụaka ugbu a ka dị stubborn karịa that before okay ọ ya mediri ga-eji sef jikwuo aka ike ahụ atụkwa m onye awa n'uche nke maka si uche wakpo onye ọbụla nya nke ya maka na ụtụka stubbornness ụmụaka ugbu a dị ijiri aka pekepeka makwa m enwere agakwa enwe ihe ga-azụta ha okay to me iji aka ike eso ụmụaka ka mma ọsọ ya ka eji ya so m nke m na-anwụghụ ma survive ya agwara gị ma ọ dị brutal mmiri ọkụ nọrọ gị dị nso a ga-eji ya wụgba gị na ghọta ka ọ dị igbo mụrụ nzamama ọzọ ya bụrụ ma anyị lọghachi anyị ga-eleba ya anya bụ uru na ọghọm dị n'iji aka petepete azụlite ụmụaka lebakwa ya anya bụ uru na ọghọm dị n'iji aka ike azụlite ụmụaka n'ihi ya ka ọ dị nọrọ ebe ahụ agagharịkwala agagharị ya bụrụ ma anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadara cheta na anyị nọ Facebook na mgbede a gawa na Facebook ga-akiriwe anyị zibatara anyị ozi nye anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị iji aka ike azụlite ụmụaka na iji aka petepete azụlite ụmụaka kedu nke ka mma zibatara anyị ozi na Facebook anyị lọghachie ebelebe egbuo n'elu ebelebe emekwala ngagharị Echo FM. Echo FM 100.7 The Fresh News People. mebeli onye so ara gụzọ chụma na onye bara ego gị na-eji ebu ụzọ achọ ụwa ahụ banye jiri mara ka nwaka ego temelu mala nwaka n'ego nye bụ ụzọ ajụọ ngalanga ọbụla ọwụwa ejela jụọla ka akụ gị nọ n'ụba na owe gị ile omeghe onye ga na-ejo gị na nkwụ na ngwa gị jọmara hụ na agwa ile na-eji ebu ụzọ ajọ oge ụwa ka akwara mma mma olunede ajọla m ọha na eze ndị mma anya pe nwaanyị bịa n'oge ya na anụ na ntị m otu ụzọ ha adọrọla eriri manụ ngwugwu mbalabọdịla ngwugwu na ma onye
kere atụrụ biko barata ya ga n'ifu mgbe anyị jụrụ ya jojo chike kpọrọ ịkpa ya nụ ma ọ manụ ụgbọ na ji emebara maka ego onye nwere mmanụ ya ka na onye bara ego onye nwere mmanụ ya ka na onye nwere ego maka ego na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ka ọ dị gbamọrọ nze ma ọzọ anyị alọghachiela maka ya bụ ihe omume anyị bụ Mezie Obodo bụ ebe anyị nọ na-eleba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ n'iji aka pịtịpịtị azụlite ụmụaka na iji aka ike azụlite ụmụaka anyị wee na-ajụ gị sị kedu nke ị chere mere gịnị ka mma ya bụrụ na ị na-ege ntị ka anyị lebakene ya anya bụ uru na ọghọm dị n'iji aka pịtịpịtị azụlite ụmụaka uru dị na ya ọghọm mere gịnị dị na ya ọzọ dị ka ibe ya wee bụrụ gee ntị ọghọm mbụ dị n'iji aka pịtịpịtị soft hand azụlite ụmụaka wee bụrụ ụmụaka ndị a nwere ike ime gịnị ịla n'iyi o nwere ike anyị anaghị asị na ha ga-ala n'iyi mana ha nwere ike ime gịnị ịla n'iyi n'ihi na anyị nyechara ha da free hand ihe ọbụla ha chọrọ ime ha mere ma ọwụ ụmụaka mgbe ha toro chefukwana na ụfọdụ ihe a na-esi na mgbe ahụ ha dị ntakịrị kọrịtịrị ya ha etolitewe lekwanụ ndị ka ọjọọ afọpụ ya n'oge tupu ya aka mkpụrụ ịma akwụkwọ nsọ si anyị were rọd ọ sị gị were rọd kụgbuo nwa gị rọd pụtara ihe mere gịnị ihe siri ike aka ike were rọd zụlite gịnị nwatakịrị a ejikwala soft gịnị hand maka na iwere akata pete jiso ha oke love ka m hapụkwa ịkụ ihe ka ọ hapụ ịṅụ ụkwụ ọbụla ọkụkọ zọrọ nwa ya ma ọ bụ ewu zọrọ nwa ya ọ gaghị azọgbu ya ị gaghị akụgbuli nwa gị anaghị m asị na enwe ike ịkụ nwa gị ihe ya nwụọ mana ihe ị kụrụ ya maka na ị chọrọ ịkọrekt ya agaghị eme gịnị agaghị egbu ya iwere aka pịtịpịtị ji zụlite nwa gị o nwere ndị nne na nna oyi si nne na nna ihe niile nwa gị mere dị mma nwa gị na-anọcha n'ihu gị nyụọ ahịrị gị kpere ya egwu kpuo na m gwara gị ị hụrụ ahịrị ahụ ọ nọ n'ihu gị nyụọ ọ ga-anyụ ya n'ihu bọọsụ ya ọ ga-anyụ ya n'ihu ndị tọrọ ya enweghị ihe ọ kpọrọ ya ọ ga-asị ahụ ihe m na-eme n'ihu mma m maka na mgbe o mere ya n'ihu gị gị na ya nọ na-ajụ eze gị na ya nọ na-achị gị kpọ ya ọwe lafe mmata ọwa agba ụmụaka nwa gị anọrọ n'ihu gị duba ahịrị bum gị na-achịwa chiboy nwa nke m who are you enye ya mgbe ahụ n'ihu nne na nna m ọ rịpụrụ arịpụ ịma ọmanyụọ ị ga-eme akaụntụ ya ị ga-eji akwa mee gịnị akaụntụ ya onye gwara gị sị gị meghe ụdịrị ihe dị otu ahụ ịma ụdịrị kraịm ọwụ maka na nne na nna m kwenyere na ihe ọbụla ị mere n'ihu ha ị ga-emekwa ya n'ihu ọha ị ga-eme ya gịnị n'ihu ọha ama m ị na-aghọta n'ihi ya ejila oke aka pịtịpịtị azụlite ụmụaka wepụtatụ aka ike o nwere difference between love na gịnị aka ike anaghị m asị gị egosila nwa gị ịhụnanya anaghị m asị gị na gị dịrị brutal ebe nwa gị dị ma na-abụkwala onye nne na nna ino nwa gị na-emegodi ihe ọjọọ hụkwa gị ya gaa n'ihu na-eme ya ihe ọjọọ ahụ omega ọhụ gị o kwesịrị ya akụja nwa gị kwesịrị ya hụ gị ya eme gịnị ya akụja ọtụtụ ndị nne na nna na-ege anyị ntị na mgbede a nwa gị na-anọcha n'ihu gị maka na onye tọrọ ya tiri ya ihe na ihe ọjọọ mere ya na-akụ onye tọrọ ya ihe ya na-ebe ya na-akụ maka na akụrụ ya ihe sị gịnị mere iji kpaa agba dị otu a ụfọdụ ndị na-ege anyị ntị na mgbede nwa gị na-anọ n'ihu gị na-akparị onye tọ ya gị gba ya nkịtị ọ bụ ogo gị na ya ruru mgbe ụfọdụ nwa gị na-ele nri bunyere ya wụfuo ya n'ihu gị yes kwuo na m kwuru eziokwu che ọ na-eme nwa gị mgbe buru n'afọ na-ele nri bunyere ya wụfuo ya kpere gị ike gị na ya na-aja eze
nwa gị o na-ele nri bunyere ya tọmbụlụ ihe ọfọrọ bụ gaa kichin lekwo nke nọ n'usekwu ọ ga-emekwa ya onwekwa ihe ị ga-eme ka ọ hapụ ịṅụ ka ọ hapụ nkwọ ya ihe ọ ga-aṅụ ndị akụrụ ihe aṅụrụ ya bụrụ na a na-akụgbu ụmụaka anyị nwa ga-ebu ụzọ aṅụ gị na ụmụaka ndị a na-epete ya ewere da karakta na-eto echi ugbu a nwaanyị ya sie nri ya wụfuo ya maka na o teela right from mgbe ka o bidoro wụfuwe nri kedu right ị mere dịka nwa iwufu nri nne na nna gị mere gịnị siri o nwere uru dị n'iji aka petepete azụlite ụmụaka uru nke mbụ wee bụrụ ọ ga-eme ka ụmụ gị dị gị nso ha abịa gị close ịhụ na ama m ehụrụ ihe dị iche maka na mgbe ahụ anyị na-ahụta ya dịka arụ anyị na nna anyị nọ close anyị na-ahụta onye nke ahụ dịka onye isi ndị agha ọ batawa mgbe ahụ obodo edere jim onye ọbụla ajụ onwe ya ajụjụ dadi abatara ịsaba ahụ mgbe ahụ ka anyị na-eme majik Uchenna Clever ji eji 30 seconds asa ahụ ma dadi mbata everywhere azacha maka dadi m mgbe ahụ na-anaghị ka ịzata deti everywhere azachasị ọ chọkwana ihu deti n'ụzọ maka ihe na nweke yi na visitors alọta so gacheka ime everywhere arrange gị nwa ụlọ dị ya nke ya wee bata lee gị dị tatad from head to toe a ga-ebunye gị blọkụ gị buru otu a ka ị ga-ebu blọkụ ahụ as punishment maka na ịdizavụrụ ya na-aghọta ebe anyị na-aga ịma ama anụ kpọrọ nụ na rumo na ọ lọtawala ị ga-asa ahụ ịkpara ka ị ga-esi mee ya saa ahụ ahụ ndị 30 seconds gburu amụma pụta ka a mara na mmiri mere gị ahụ ọzọ dịka ibe dadi m nọrọ nso ọ lọtawa ị ga na-achọ ihe ị ga na-eme make sure you are busy ọ na-achọ ịhụ gị nga enwe gị gị nọ idol ọ na-achọ ije anya ya bụrụgodị na ị na-agụ akwụkwọ ị na-anaghị agwọta were anya he's reading he's reading that's my responsibility na kitchen mewe kpakpọ okay enwere ochiga ihe na kitchen amara na ọ dị busy you are busy you know ọ ihe ndị nna na-alaike mgbe ahụ ijirikwa aka petepete n'azụ ụmụ gị onye lọta daddy welcome daddy maka na ịdịkwa friendly to them mana ị na-adịkwala friendly to them meekwa ka ha mara mgbe ọbụla ị were iwe mgbe ọbụla ị gbarụrụ ihu ka ha kọta gị na sign ọ bụghị gbarụ ihu akụwa gị ihe ịzụluwe ha ama mme na-aghọta uru ọzọ dị n'iji aka petepete azụlite ụmụaka wee bụrụ ga-eme ka ụmụ gị mepee ọnụ kọrọ gị ihe ha na-agabiga o nwere onye kpara ha aka ebe na-adịghị mma ha emepe ọnụ ma egene gwa gị maka na ị na-ejikwa aka petepete ịsụtụ ha ị naghịcha adị brutal ama mme na-aghọta maka na iwere aka ike mgbe ahụ na iwere aka ike so naanị aka ike na-azụ ụmụaka ọ ga-eme nwa gị kọrọ gị ihe ọ ga-eche na ị ga-egbu ya egbu ma ọ kọrọ gị ama mme na-aghọta ịhụ na ihe dị iche uru dị n'iji aka petepete azụ ụmụaka mana ọghọm jupụtara na ya ọghọm ọzọ dị na ya bụ ọ ga-eme ka ịkụnye mkpụrụ ụjọ na ndụ ụmụaka ndị a ị nwere ike iche na ha siri ike iwere aka petepete zụlite ụmụaka nwanne ha ọ ga-eme ka ịkụnye mkpụrụ ụjọ na ndụ ha ụmụaka ibe ha gbọ ha gwom ha agbalaga ha ebewe agaghị withstand the heat ịghọtago ị ma na mgbe anyị na-etolite na sekọndịrị na praịmarị skuulu mgbe ahụ otu nwoke ọwa eburu m otu agba m n'ala anyị nọ na skuulu n'ụzụ ya akpọrọkpọrọ kpụruo ya dị na-agbara uche n'ala ime ihe nji lọta skuulu dade lọtara skuulu around 7-8 nke abalị naanị na nwoke ibe m gbara m n'ala ama m ka dat si ma ma m nwere ihe chere m ka ọ gịnị that guy dị strong o the guy akpụkpara mgbe gba uche n'ala otu ama akụja si gbara m n'ala ya si ihere eju m anya ụmụ girls nna-eji eko mee were that guy awụọ pride m n'ala na ada primary school ihe a na-agụ sa gbala uche n'ala ihere eju m anya n'ụzụ ya akpọrọ kpụruo ụlọ mgbe ndị mmadụ lawara m eme ka eso m ha ala ga hide ya na garden eji m abalị lọta mgbe m lọtara my father sị ya bụ nri niile ị na-eri na ya ada lara n'efu like ị na ebe ahụ nwoke ọzọ agba ọ chịrị m ọchị mechie na ọ ga-enwe ihe ọ kọrọ m mana ya eme ka m ghọta na nwoke kwesịrị ịbụ gịnị nwoke echebiri m that guy na
ya eche na ụka agwụla nna akpa ya rịkọrịkọ na-akpa ya rịkọrịkọ anyị garuo skuulu na-akpa ya rịkọrịkọ anyị garuo skuulu na-akpa ya ọma na ana m eche ya ọgụ otu a ka o mere nwee dị ihe o mere ma kpara ya igbe gbagara ya n'ala chee na n'uzu ga-eru my father ntị orubeghị mụ nwa jizi aka m jekọrọ ya na-agbaala m daga n'ala na-agwọta ebe anyị na-aga ya bụrụ nwa ya sị nwa m agụ ka ewo isi gbala ya lara asị after 3 months otu ebe arị mgbe ahụ o nwere ihe a na-akpọ wọ n'ime obi anyị o nwere wọ anyị bụ n'obi ị ga-adị na-alụ wọ na-enwe mmeri hapụkwa ugbo ụmụaka ala ya alụ wọ a na-alụ wọ mgbe ahụ ndị oyi m niile mụ na ha testchara pawa onye nke ị lere mgbe ahụ gị na ya agbabeghị wọ ibidobeghị ị ga-eme keshọn ịlụrụ anya merie n'anya maka na imerie n'anya mgbe ahụ o nwere digrii a na-enye gị naturally o nwere rank a na-enye gị gị na frens gị nọrọ asị o nwere mgbe ọ gbara onye nke a n'ala ọ nọ ihe dịka ọ na-akwụcha gị na onye ndị frens gị ahụ ya hụrụ na ị gbaala mmadụ abụọ n'ala o nwere rank a ga-ebunye gị naturally ọwụ na a ga-edere nke ahụ n'ihu gị ndị a ga-asịkwa uche siri ike o uche siri ike o nwere ike iche na ị ga-egbufukwa uche siri ike ya na gị na-ekokwa ị ga-adịkwa na anụ ya mgbe a na-ekwa gị na-ekokwa adịkwa strọgụ mana ịnwe anwa gị na onye ọzọ lụ ha ọ ga-agba gị n'ala edimoti oge taa uwe ike osie agbara ya n'ala sesa na-aghọta ebe anyị na-aga iwere aka ike ji zụọ nwa gị ọ ga-eme ka mmụọ ụjọ mee gịnị pụọ ya n'ime ịma mgbe ahụ na-agbanyeghị na anyị dị ntakịrị anyị hụ agbọ anyị na-eji mma chụ ya ị ga-ahụ ihe gị ga-adị ihe afred immediately ị ga-achọrịrị ịghọtala ụzọ ị ga-esi mewe mana ana m eji ọba aka ma na-afọtu mmiri esinyere n'ọkụ ọ shọkụọla gị mana ọ bụghị egwuregwu enwere m ike agaghị m emenwu ya ugbu a mana mgbe ahụ ana m eme ya amaghị m ụdịrị mmụọ dị anyị n'ime mgbe ahụ gị were ya otu a ga efọrọ ihe etinyere n'ọkụ fọtuo ya mee aka gị otu a kụpụ aka na-aghọta ma ịmụta ji eme ya mgbe ahụ maka na ị na-ele ha na-eme gị na-ele ha that is another thing. Oge anyị mere operate mgbe ahụ a gwara m gị eziokwu ọwụwa egwuregwu ka anyị na-ebu yes ishọka you mana o mere eme iwere aka ike ji zụlite nwa gị ọ ga-eme mkpụrụ ụjọ eme ya apụọ ya gị n'ime mmadụ ibe ya bara ya mba ya bagwara ya o nweghị ihe ọbụla ga-atụ ya ụjọ n'ụwa obi na-esi ya ike ọ gaghị abụ nwoke ya na nwaanyị ya ga-anọ n'ime ụlọ agba abata ya agbakanyụọ nwaanyị ya ya gazuo n'azụ nwaanyị ya ka ọ dịla ọghọm na uru dị n'iji aka ike azụlite ụmụ gị ya bụrụ na iji aka ike azụlite ụmụ gị lee ọghọm na uru dị na ya uru dị n'iji aka ike azụlite ụmụaka wee bụrụ ọ ga-ara ahụ ụmụaka ndị a ịla n'iyi ọ ga-ara ahụ iwere aka ike zụọ nwa gị agwara m gị eziokwu ị hụrụ ọdụ nwa ahụ ịla n'iyi ọ rara ahụ ọ rara ezigbo ahụ uche ama m ihe m ji ekwu ọ rara ahụ I can survive it. Iwe living testimony. I'm a living testimony. Hallelujah. Uche ama m ihe ahụrụ m nwee. Chai! Ide ya obodo ị ga na-akpa agba n'agadi otu onye m ihe imere ahụrụ onwe that time. Hey God. Eche m na m ga-anwụ mana anwụ gị iche mgbe ahụ na nne gị kpọrọ gị ọgọ ọ dị ka onye awụ ya mụrụ m ihe awụ nne m maka chi nwaanyị gbara wicked pọtọzi mgbe m tolitere ka m bịara hụta uru ihe niile ahụ I saw it not training ka o nyere m ka o nyere gị yes iwere aka ike zụlite ụmụaka ịla ha n'iyi na-eme gịnị na-ara ahụ mgbe ahụ ha ga-adị na-eche na ị na-emegbu ha emegbu na ịbụghị nna ha ma ọ bụ ịbụghị nne ha mana ihe ọma ka ị na-emere ha ọghọm ọzọ dị na ya wee bụrụ na ụmụaka ndị a agaghị erute gị nso ha ga-adị na-ahụta gị dịka onye ma ọma ma ọ bụ daadị obi gbara njọ ya wụ ihe ahụ anyị na-akọwa iwere aka ike na-azụ ha agaghị agarute gị nso ha nwee nsogbu ha agaghị akọrọ gị ndị nke bụ nwaanyị hụwa nsọ ha agaghị akọdịra gị maka na ha na-aghọta they will not be that close to you
ama m ihe m ga-agba ya ugbu a ya egbugwe m iwe ewewe ya maka na ha ga-adị na-eze gị eze ruo n'ihe nta ama m na-aghọta ọwụm ọzọ dị na ya wee bụrụ na ọ ga-eme ka ụmụaka ndị a hapụ imepe ọnụ kọrọ gị ihe ha na-eme gịnị ha na-agabiga kwa otu ihe ahụ anyị kpụrụ ihe ọbụla ha sọkwa ha gabiga ha agaghị adị free ebe ị nọ ịnọrọ nga ahụ na ọhụụ na otu anọ n'ụlọ na gị na ha nọrọ nga aga na-achọ mba ka m pụọ ka m gaa nọrọ ebe a ka m hapụ ịnọ nga onye ma ike m nọrọ ngo mmepe otu ihe na ya akwụọ m ihe ịma na ụwa gbanwee na nwaanyị ọma ịma na oge amamihe anyị na-eme ọpareti mgbe ahụ ị ga-amara mgbe nri nọ n'ezinụlọ nọ na mgbe nri na-anọghị ikekpe nne gị na-akọmplen na ego eji egote nri adịghị na ihe siri ike visita abịa ịma na asị gị ga-egote mọt enye gị ego mọt mgbe ahụ ịkọta ahụ sain gị ga gote mọt ahụ indeed chai nke gị gbụrụ my mother mere gị expect na ebe ahụ ka ị ga-egbuzi egbu ị ga-aga ebe ahụ tọkịrị ya asịzie visitor nke nwa m na-alọta ndị a ọ dị ka after some time ga-egbabata mami a gara na nke mama Chukwuemeka ha enweghị ya ma aga na nke mama Chimamkpa ha enweghị mọt maka ya sị visitor ga-asị hapụwazie nye na onwe gị nsogbu visitor ga-ekwurịrị enye na onwe gị gele nsogbu my mother ele gị anya mara na ịwụ nwa mana ewerela skad fọrọ n'ụlọ a chọrọ iji azụ nri nye gị si gị jee zụta mọt gị gbara kirikiri zụta mọt heo my mother ga-akpọ gị sị nsị gị zụta gị zụta who is that in you? Who is that spirit in you? like ijila skad a ga-eji eri nri jee gote mọt ị ga-eri mọt ọwụkwa gị ma ṅụrụ visitọ ṅụrụ mana ihe ahụ na-akọwa bụ na ị ga-enwe amamihe ịmara ihe na-eme na gịnị n'ezinụlọ hapụkwa ugbu ụmụaka amaghị mgbe ọ kọrọ na mgbe ọ na-akọghị ị ga-ahụ nwata ya ebewa akwa o nwere ndị na-emebọ nne na nna ha n'ihu ndị visitọs ị nwere ike imenwu ndio gị na-emebọ your parents n'ihu mami agụrụ na agụ m agụrụ gụgbuo amami na-agwọta agụrụ gụgbuo gị ihe ka ọgịnị gị na-emebọ nne na nna gị n'ihu ọha mgbe ahụ agụrụ na-egburugodi na eribeghị nri kemgbe ụtụtụ visitọ bịa jụọ gị si riela gị si riele achụọ gị n'akwụkwọ gịnị mere ị gaghụ n'akwụkwọ afọ na-asa ma achọghị m ịga ị gaghị asị na ụgwọ akwụkwọ emeghị gịnị adịghị ihe ndị a wụcha sayensị maka na famili wo nke gị nwa ị ga-aprotect imeji ya hapụkwa ugbu ụmụaka amaghịdị anya elere ele na nke arọrọ arọ hapụkwa ugbu a onye nke ị na-akpọhụrụ n'ụgwọ akwụkwọ ya eburu gị gawa o nwere ndị nke na-akparị nne na nna ha ọ bụ ihe na-ewuzi ugbu onye nke kparịrị nne ya na nna ya alafere aghọọla mmadụ chianika n'aka aghọọla mmadụ nne gị kwuo otu gị ikwu abụọ nọrọ n'isi chere ya maka na ị chere na ime ụwa emepeela anyị lechala Facebook lee TikTok ichere n'ime mgbe ahụ ị never arrive ọ kọrọ anaghị aka onye mere gịnị onye kọrọ ya lee ụdịrị mmadụ azụlitere mgbe ahụ lee ndị nke a na-azụlite ugbu a ị ga-ahụ na difference mere gịnị dị clear it goes beyond akwụkwọ nwere ihe a na-akpọ natural intelligence na ghọta godi igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm inye gị ohere ịkpọbata nyekene anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a iji aka petepete azụlite ụmụaka na iji aka ike azụlite ụmụaka kedu nke ị chere mere gịnị ka mma ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 gawa na Facebook soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị nọ live ebe ahụ iruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị ide naanị Eco FM klik ịkpam zibatara anyị gịnị ozi ịkpọbata na mgbede a gbuo ya nkenke ọ n'ebe ahụ Uchenna Clever ihe a bụ lọvụ nwaka eze ọkwa ya ya nụ nwoke ọcha nwaanyị ga-akpọga iri bọọlụ gbanụ adị m mma mgbede ọma mbara uche ọkwechi ga-erige ihe bute ka ọkwe echi ka ọ ga-ebi echi ka ọ ga-ebi by the grace of God o butekwana ya na okay echi ga-aga ntara ego nya kelara ọkụ ya ọ ga-ebute igwe bie kelara ọkụ ya two things involved ọkụ ya
Okay. Yeah. Okay, dịka maka nna ama m ọmụ dị number 1 celebrity local for the whole Imo State lọpụ nwoke dị Waham. Okay. Uche godu gee ntị ịma eji aka pịtịpịtị ụmụaka ọ ga-emetụ ha ala n'iyi. Okay. Ọwụ iji aka ike bete o nwere ebe ọ ga-eruga iji aka pịtịpịtị. But the most important thing wụ iji aka pịtịpịtị zọ nwatakịrị ọ ga-eme ya ala n'iyi. So ọ wee iji aka ike zọ nwatakịrị ọ ga-eme ya mara onwe ya ọ ga-eme ya respect onwe ya mee ya kwere parents ya ugwu ọ ga-emesa obodo ya kwere ma ndị na-asa ugwu ọ wụ na parents ya sef. Yeah, Ị exactly. gaghị ụlọ mama apụ ama but iji aka pịtịpịtị zọ nwatakịrị ekwe ka ọ laga o lọpụ nwoke dị Waham. Ndewo ya gaziere gị nwaanyị ya ọma. love nwa ka eze kwuru eziokwu. Okay. Ma n'ezi that respect ha mụtara n'ụlọ ha na-ejikwa ya pụọ n'ezi. Ọ ga-adị ha n'ime. na-agasị onye zụrụ nwa owu ụtọ oge shikpa sị nwa si na Azụrụ ya azụ. Ịhụ nwa azụrụ azụ ị ga-ama. Thank you. Ịhụ nwa azụrụ azụ ị ga-ama. Mgbede ọma. Clara nwaanyị ọma nwa gramma onye na-ekwunu ambasadọ nwaanyị nọ na di for no reason nwa m ọsịsọ 2 o'clock sharp onye eze nyere m nna m emele Ndewo. nna m anyị m chọrọ ikwu akwọ nsọ ebe m ga-ekwo ya ekwo ọ sị spoil the child and spoil the ken ịhụna na ụmụaka ugbu a iji aka debere dịka enwecha ha so ọ ka mma iji akwa ike sụọ ha maka ụmụaka ugbu a akarala ihe okwu eketere okotere ibi mgbe ị na-akparịta ha kọnsep enwekwa ike ekwe nne na nna n'ala so ụmụaka sesi ịdị adaji ọfụma ka ha nwee ike mụta ihe dịka ọsọ ịhụ ugbu a karịala so o kwesịrị iji aka ike wee zụọ ha ka ha nwee ike mụta ihe gaa n'ihu onye nwaanyị gozienyi n'aha Jizọs. Ndewo ya gaziere gị akwa onye nwaanyị nọ na di kwuru mgbe ị ga-akwụ nwata ihe ya eburu gị gbaa n'ala akwa o tolitela bidat o tolitele nọ otu mgbe ahụ ọ na-ebido na small ịkwa ya akụkwara gị ga-egba ya nkịtị sọ ka dị nwa hapụ ya ihe emebiele ka ọ dị na Facebook anyị na nke a si n'aka Philemon Peace ọ sị mgbede ọma di na nwunye na redio aha gị bụ Peace isi mgbiri zibata ozi gị esite na aka ike ya nwa ka mma ekwe na-agwọta na o nwere mgbe ọ na-abụ ome ihe na-adịghị mma nne ya nwa anwa anụ ya ọ ga-ebugodo ụzọ nye gị nri ga-esi gị rahụ ya hapụ gị gị rahụcha ụra ọfụma n'etiti abalị ọ ga-akpọlite gị were isi azịza ji rụọ gị masị n'ahụ o ruzie n'ụtụtụ evidence agba akasa eji igbe agba ya onye ọcha nne gị ma ihe anyị na-akọ anyị ahụ na nke gị Edu Brazil si amaka ọhịa ọsọ Uche na Clara na okele ha na nwanne m nwoke iji aka ike azụlite ụmụaka na ya nwa ka mma ọ ga-eme ha epike up n'oge karịa gị na imebi ya gaziere gị Edu Brazil mgbede ọma Uchechukwu Uche Wagodo eti okwe ri okwe nwaanyị dị ka mmetụrụ dị ka adị mma mgbede ọma Uche anyị na-alụ onye achịkọchi okwere ekwe nke mbụ n'isi Uche ka mgbe eziokwu iji aka ike azụlite ụmụazị ma bụrụ onwe ya na mma eji m onwe m na onye na-ala ama atụ ọ mgbe ọ na ndị mmadụ bịa n'ụlọ anyị mara ayọ ndị mmadụ anụ na-ayọ ha anụ na-ayọ ha chikin ma fada gaa n'ime ahịa ga gbuo ọkụ ka bụ si eji mmiri ọkụ bupụtara m imoriyo nna wule elu ụlọ ma mmadụ mmadụ chọrọ nwa ga-atacharịrị ya Uche m bi ntata te na ọbụla nọ dịbara sekụgide be dịbara eji ụtarị bọpegidere m ụtarị tegide m ma mmadụ na-ayọ eke gị igburi ya nwa ya dasị m ga-atagide chikin ahụ ime kemgbe ahụ mmadụ bịa n'ụlọ anya ọ na-akwaja anya ndị mmadụ ihe gen kemgbe ahụ nwuzie chikin ụjọ na-atụ m nwuzie ndị mmadụ aga m beg again so ọ mee gasị aga na ayọ ayọ titule m nọ na eke dị na-eme nwuzie mmadụ gị na-eri m aga atụpụrụ gị ọnụ arịkwa nga ihe mmemme m ọ dị mma yuzu mọlta aka ike ndewo mana n'agbanyeghị na anyị etolitele Clara o nwere ihe ndị ị ga-ahụkwa ugbu a gị cheta ihe nne na nna gị mere gị mgbe ahụ ụjọ abịa gị it leaves a rent in your head rent ya wụ ụgwọ yes Uche ọ ka nọ n'ụbụrụ gị ruo taa ọ kwụrụ ụgwọ ụlọ ya we leave the rent oyibo mgbede ọma Uche Wagod mgbede ọma mgbede ọma ndewo ka na onye eze mkpọga ndeti mere ọ na wagụ ọ na-ebe niile ọ dị ebe niile ọ na-agụkwa anyị ebe m Uchele program lụta mara mma wee okay iji aka ike azụ ụmụaka mara mma dịka eji akọsa sọntaịn ụfọdụ ndị na nna ị ga nwada mema ihe ọjọọ nna ya dị pịa ihe nne ya ablọkụọ ya ọwụ izugbo nwatakịrị
For example, can you move with me an example? Only Chada why mega here, because on our side, on up in a minute, 18 years. Maybe leak here. May a block country, may leg there, leg there. Good already, I repeat here, yeah, only who near Pandatina. I give him poison. Imagine. When you in there, near whom in the Maya, they will live to Jabre Bama. The lion need the Kenya block. Why? Then, yeah, we are quite here now. Only I get blame. Oh, Diego. Oh, none. There were. Yagazirege, no? Mbedoma. Mbedoma. Mwana yeze na tanjaba. Meno. Radio. Mbedoma. I say, I go to Layala here, good man. Otua. It's 11:05 for me. Thank you in advance. Looking to God, I'm going to use it. Not Tanjava. You know, now, if I take as umuaka, Katama. Okay. You know, Jackie get out of the home. Jackie can so her. Oh, big, you can. I'll go for the game for her. You have the model. The more the I got up on and the whole no, he's a person about. But we have the more done. I can look at which now they are. I'm not happy what I know what I did on you. Manini, probably I think I can look at it. Madame go, no doubt, get more honey in the what I hear in the digger looking at Jagra Nova. Moto Omana Lashi, the Omana Logo, you may have done. There were. Kama Tara Ijakapata. Okay, Ijakapata, who can allow me. We say Kukunandara. I don't want to use Nathan Jaro. Who don't want to get. Adiega. Chewenum Tinyapan Nebere. Gani Humanyo, ma. Sinaka and Kiruka, Anyo, no, Osidadi Buvenasta Clara Mbedoma. Also my people with the highest vibe Mbedoma. Also no horo anya abo na anya hokora gi n'anya. Also ya wa no we ya jejicha ha abo maka pete akike. Esokwa ha. Maka na ihe ya ji ekwu na ya wurecha otu. Ha ga-abịa dizie ya mara ha. Ya chi anyị ha apụ ya ga after all ọwụ na punishment ka ọ ga-enye ha. Ọ wee eziokwu. Esikwa m nwakpuo ọ ga-amakwa mma ijikwa ụzọ abụọ ahụ. Nne na nna anyị kwa na-ejikwa ụzọ abụọ ahụ. Agwara m gị eziokwu. Ekwula na abala na ahụta ya na ihe niile anyị na-akọ na mgbede a na anyị na nne na nna anyị anaghị nwee mkparịta ụka. Inweta ebe anyị na nne na nna anyị na-achị ọchị. Ị ga-ama na love mere gịnị dị ebe ahụ mana ha wee iwe ị ga-aghọta ihe anyị na-akọwa bụ bụrụ onye nne bụrụ onye nna ọ ga-abụ anyị rọrọ nwa gị ya akọta sign abụkwala onye nne ma ọ bụ onye nna ị na-arụgide nwa gị anya nwa gị na-eme ihe omege mara na ife lụọla nwa gị amaghị anya nke ilere ele ọ maghị anya nke ị rọrọ arọ mgbe ọbụla wụcha ọchị ama m ị na-aghọta ị kwesịrị gị na nwa gị na-achị ọchị ịgbanwe ihu ya mara na ime na gịnị mara na imetewele ya mana ị bụrụ onye nne ma ọ bụ onye nna gị na nwa gị na-achị ọchị ahụ ịrọgodi ya anya ya chọrịkwa na-aga mara na something is wrong na ghọta ka ọ dị anya ahụ n'ozi gị na mgbede anya Daddy Josie Ọgbakọ ọsọ ịzụlite ụmụaka Gen Z ndị a with soft hand no na Proverbs akwụkwọ ilu ọsọ iwezuga rod n'akụkụ mma ala anụ n'iyi spare ya the rod spoil the child akwa ị na-aghọta na n'oge na-adịghị anya ụmụ akwụkwọ ga-ebido kụwa ndị nkụzi ha ihe maka na-egbujide nwayọ na-ewezuga ntaramahụhụ a na-enye ụmụ akwụkwọ n'ụlọ akwụkwọ where is the lie uche asị nke nwere ọtụtụ ụlọ akwụkwọ ọsọ nke ndị big man ụmụakwụkwọ anaghị apịa ụmụaka ihe na nye ọbụla ha mere onye anaghị apịa ụmụaka onye ọbụla merewe
As in, don't even try it. Get touched. Onye ọbụla king ga-azụ ya zụọ pensụl mmadụ akụọra ya aka. Yes. Si apịala ya ụtalị. Ọkwa akwụkwọ ka a na-aga ihe. Na ụlọ akwụkwọ dị iche iche mebisikwala. You don't beat my child. You don't beat my child. Please. Please, ụnụ akụla ihe report it to me. Dịcha nnọọ kọwaa report ọra gị ya gị dọtụ eluigwe ọkwa gị na-elekwa ya. Gị zụrụ Uche, ị bịala late na ụlọ akwụkwọ mbụ. Ị ga-esi ebe ahụ lawa. Ị ga-agbacha mmiri. Lawa. Ịgbachagodo mmiri, abịa pịa gị ụtarị a ga-apịa. Uche, next time you dare not come. Ị nwere ihe ị ga-eme na Uche. Uche gị adịrị ya. Oh my God. Uche gị adịrị n'ihe a na-akọ. Ụmụaka ugbu a anaghịzi apịa ụtalị. Onye nkụzi ọbụla pịara ụtalị. Ya achọ ya na. Prịnsịpal a-suspend ya codedly. Ị gaghịkwa amasị gị na ọ naghịzi abịa akwụkwọ. Ị maghị na a-suspend ya maka ọ pịara nwata akwụkwọ ụtalị. Koodu Igbo mụrụ nze ma mụ ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịgbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM 100.7 The Fresh News People. Ọ kụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Igbo mụrụ nze ma mụ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma eku abịagba ama ihe riri n'ikpeazụ. Garanụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuesday abalị 2 nke ọnwa 6 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Garanụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị obu egbe awakpola ụgbọala ahịrị convoy onye isi ndị ọrụ nye gọvanọ Soludo gbagbuo ndị uwe ojii 2 ozu ha yasara. Ị ga-anụrụkwa n'otu jikọtara ndị nkụzi ala anyị emeela ngagharị iwe n'ụzọ udo n'isi obodo anyị bụ Abuja nakwa na steeti Lagos. Ị ga-enwekwa ohere nụrụ na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Kogi gbuo otu onye gbem ozu ya dọrọ ma tọrọ mmadụ 30 gbafuo. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị uwe ojii 2 atụfuola ndụ ha na mwakpo ndị omekome wakporo ụgbọala ahịrị convoy onye isi ndị ọrụ Chief of Staff nye gọvanọ Soludo nye gọvanọ steeti Anambra bụ Dr. Ben Nwankpọ kpọmkwem n'okporo ụzọ si Amansi gawa Ufuma bụ nke dị na kansụl ime obodo Orumba South nke steeti Anambra. Ya bụ akụkọ a nụrụpụrụ na ya bụ Dr. Nwankpọ lara na nta na ya bụ mpete mpekere n'abalị bọrọ ụbọchị ụnyaahụ bụ Mọnde. Ọ bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra bụ CP Ikioye Orutugu bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Ikioye Orutugu nyere ndị uwe ojii steeti Anambra naanị mbirimambi awa 48 48 hours naanị ịnwụchi ndị niile kpara arụ a. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra gakwara n'ihusi aka n'ala ma dee n'ire kwuo ya hoo na ndị niile aka ha dị na nke a agaghị ala ọkpọrọ. Otu jikọtara ndị nkụzi ala anyị bụ Nigeria Union of Teachers nke ngalaba isi obodo anyị bụ Abuja anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee eme ngagharị iwe n'ụzọ udo kpọọ oku ka atọhapụ ndị niile atọrọla atọrọ n'obodo anyị bụ Nigeria ma wepụtakwa ụkpụrụ a ga-eji echekwa ụmụ akwụkwọ na ndị nkụzi ala anyị bụ Nigeria.
akụkọ a nụrụ kwuru na ndị nkụzi amalitere ime ya bụ ngagharị iwe n'isi ụlọ ọrụ ministri na-ahụ maka agụmakwụkwọ dị na ya bụ isi obodo anyị bụ Abuja. Ha bụcha ọtụtụ ihe edere ihe dịgasị iche iche bụ nke gụnyere nke edere kwesịrị inye ndị nkụzi nchekwa ọ bụghị inye ha ụjọ, na nke edere onwe ihe jikọtara agụmakwụkwọ na ntọrọ mmadụ, tinyere ọtụtụ ihe ha bụcha edere ihe dịgasị iche iche. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ihe kpalitechara iwe ndị nkụzi a mere ha ji malite ime ya bụ ngagharị iwe n'ụzọ udo bụ n'ihi ntọrọ ndị ọkpa egbe bandit tọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi 42 na steeti Borno, nakwa ntọrọ ha tọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi 40 na steeti Ọyọ. Na nke yiri nke a, ndị nkụzi na steeti Lagos anọrọkwala n'ụbọchị taa bụ Tuzdee eme ngagharị iwe n'ụzọ udo kpoku ka atọhapụ ya bụ ndị nkụzi, ụmụ akwụkwọ na ọtụtụ ndị atọrọla na ọtụtụ ndị ọzọ atọrọ n'obodo anyị bụ Naịjirịa. Akụkọ a nụrụ kwuru na ndị nkụzi amalitere ime ya bụ ngagharị iwe n'okpuru akpa mmiri Ikeja Under Bridge bụ ebe ha nọ tọrọ ụdọ gawa n'ụlọ nzukọ omeiwu steeti Lagos dị na Ala Ụsa nke steeti Lagos. Onye isi oche otu jikọtara ndị nkụzi ala anyị na ya bụ steeti Lagos bụ nwa amadi aha ya bụ Akintoye Hassan nọ dịka a na-eme ya bụ ngagharị iwe n'ụzọ udo kwuo na ngagharị iwe ahụ abụghị naanị maka ya bụ ụmụ akwụkwọ atọrọ na steeti Ọyọ, na ya bụ ngagharị iwe bụ iji mee ka gọọmenti tụnye uche n'ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa. Onye bụbu osote onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar agwala onye isi ala Tinubu na ya kwụsị ịdị na-ata otu pati PDP ụta maka ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị, na ọ bụ n'ọchịchị otu pati APC ka o zutere ọnọdụ enweghị nchekwa na ọ bụghị n'ọchịchị otu pati PDP. Ya bụ Atiku gbara Tinubu okwu a dịka ọ na-enye ọsịsa n'okwu onye ntụziaka n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Nuhu Ribadu kwuru, bụ onye kwuru na ọ bụ n'otu pati PDP kpatara ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ nke Tinubu zutere n'ọchịchị ya. Mana dịka ọ na-enye ọsịsa gbasara nke a, Atiku site n'ọnụ onye enyemaka ya n'okwu gbasatara ọdọ nzirịta ozi midia bụ Paul Ibe katọrọ Nuhu Ribadu maka ikwu okwu dị otu a ma kwuo na ọ bụ otu pati APC kpatara ọnọdụ enweghị nchekwa Tinubu zutere n'ọkwa ọchịchị. Onye bụbu nnukwu onye isi ndị agha ala anyị ma bụrụkwa onye nọchiteburu anya ala anyị bụ Naịjirịa na mba Benin Republic bụ Lieutenant General Tukur Buratai larala ezumike nka apụtalakwuo ya ụgha na ndị ọrụ nchekwa ala anyị nwere ihe niile ọ ga-ewe ikpochapụ ndị ọkpa egbe bandit na-akpa mkpamkpa dị egwu gbaa gburugburu ala anyị bụ Naịjirịa. Ya bụ Tukur Buratai kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe omume onyonyo TV bụ ebe ọ nọkwuo ya ụgha na ọ bụ ihe ịtụnanya nye ya nwa na ọ na-abụ ihe nhịahụ nye ndị ọrụ nchekwa ala anyị ikpochapụ ndị omekome na-apụtacha n'ọdọ nzirịta ozi soshal midia na-egosi ọha na eze ihu ha. Buratai gosipụtakwara mwute na ọ bụrụ mmadụ nkịtị na ndị ọrụ nchekwa ala anyị na-akara ịchọ ụzọ nwụchie ha pịrịkọtọm, mana lee ndị omekome na-eme ihe onyonyo vidio nwụchie ha eji ule nne gị ka ọ kọrọrọ m. Ndị ọkpa egbe bandit awakpola otu obodo ọwa ma dịka Ayegunlebunu bụ nke dị na kansụl ime obodo Kababunu nke steeti Kogi gbuo otu onye ma tọrọ mmadụ 30 gbafuo. Akụkọ a nụrụ kwuru na ndị ọkpa egbe bandit a merụkwara ọtụtụ ndị mmadụ ahụ na ya bụ mwakpo ka ọ dị. Onye kọmishọna ndị uwe ojii steeti Kogi bụ Naziru Kankarofi apụtalakwuo na nke a mere eme na ka ọ dịkwanụ na ndị uwe ojii nọ na-eme nnyocha gbasara nke a ịmara kene ka ha ga-esi apịnwụrụ ndị omekome kpara arụ a. Igbo mụrụ nze ma mụọ ọzọ ọ zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ.
ọ gbọla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị obu egbe awakpola ụgbọala ahịrị konvoi onye isi ndị ọrụ nye gọvanọ Soludo gbagbuo ndị uwe ojii abụọ ozu ha yasara emekwara nke ịghọta na otu jikọtara ndị nkụzi ala anyị eme na ngagharị iwe n'ụzọ udo n'isi obodo anyị bụ Abuja nakwa na steeti Lagos emekwara nke odo oge anya na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Kogi gbuo otu onye ma tọrọ mmadụ 30 gbafuo n'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngarịma ekewata ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị